Ebuka, so hapụghị nnọọ n'obodo anọ niile nnọọ gị na-awa anya. Ahapụghị n'obodo anọ gị na-awa anya. Ihe a gị pụtara na ebe a na-emetụrụ nnọọ na-emekasị na-eri ego enyi ha. Ahapụghị nnọọ mmụọ bụ ọka ume nnọọ hapụghị nnọọ gị na-awa anya. Anụ mere echi chọrọ ịrụ ụlọ n'ala anụmanụ. Ị ga-abịa na gị barụọ na ị ga-abịa gị barụọ. Ọ gị fụrụ lugosi ahụ ị nọ. Ị ga-agbakọ ya bata. Ọ gị fụrụ lugosi ahụ ị nọ. Mgbe nyere gị aka buru gramos go na-abata obodo a.